bịa ada nwa ka ị na-eti mkpu niile a na-ebe akwa ọ gịnị na-eme papa maazị mmadụ egbe ụmụ ya nwoke ata ọ gịnị mbụ ụmụ mmadụ ekwe ọ gịnị meziri ọ gịnị bụ nke a papa ọ gịnị na-eme ka mụ na Nneọma yi wee na-apụ anyị erute ebe enyi o adụma wee dakpọ anyị ụzi anyị mgbe ukwu ji wepụ anyị momosa anyị wee bataziere ebe a anyị bataziri ebe a dazie na ndị nche wee bịa wee zọpụtazi anyị wee tụzie ha ọsọ ya bụ na ihe a o ruole n'ụdị a nke ụmụ mmadụ ekwe ịchụrụ ada nwanyị na nwanne ya ịchụbatakwa n'ebe m ya ihe eruole n'obi m ewa mba ịghọtara ihe ị na-ekwu ihe na-agwa m ihe papa ihe niile m gwara gị ugbu a bụ eziokwu isi na asị chọọ Nneọma n'ebe a bịa Nneọma ya bụ na ihe ahụ ihe mere m eziokwu igwe ihe niile Adaeze kwuru bụ eziokwu ihu ndị a igwe ihu ka ha dị igwe nene na-arụ m n'ezie na-esisi isi ya bụ na mkpamkpa ha kparuoli ebe ada nwanyị na n'obi nkwa ka ịchụwa ụmụ ada nwanyị mma amaghị m ga-eme mma ahụrịrị isi nke a kama afụcha gasị afụzina ijikọta anyị ịtọ isi imefu ibe isi ya kwuo na-eme ebe a m sị gị hapụ dị m sị gị na afụchazie gasị afụzina ọmụ nwere ọrụ m ịgba ịdị na bọtụlụ a were nwụbịa ya na bọtụlụ na ngiri nwa onye kwa jisi ike ị na-eme nke ọma daalụrị nne jisi ike n'ihi na ndị nne nna anyị sịrị onye a si ejide ka o ji mana ọ na-eme nke ọma mana onye si ya ka o ji mana ọ na-eme nke ọjọọ ngiri nwa daalụ daalụrị nne chelụkwa ịnepụ anya kịta ị ga-afụ na mụ na ndị nna nna anyị ha na-akparịta ụka m na-enye ha nke a na-eri ha nwa na-enye m nke na-adị m ahụ m ijere batakwa n'ebe a ga-echeta gị otu ụbọchị ebe ka isikwana ịbụkwa na onye wee bata ebe a ngirima abụ ife na-ajụ ịjụ na ajụjụ ka efuru efu ma jụọ ajụjụ ka onye na-achọ ife ma gwara na ife ọ na-achọ dị oke mkpa ewe mekede ka nwata n'anya mana abụ nke okenye ngirima karịkwa nghọta mmadụ dị ka gị ịghọta ife nke mmụọ chelu anụrụ m ka ị kpọrọ mmụọ chelu ị na-achọ ịkọwara m naanị ịbụ nwa mmụọ nke a na-ene gị anya n'ọ mmụọ ka ị bụ ngirima abụ m ihe mbụ achọrọ m ka ya gwara m igwe ife niile ị nụrụ ma nke ịfụ n'anya ma nke idete n'ije ugbu a n'anya n'igwe n'anya gị abụọ n'igwe nwere ike ịgwa m ebe kpakpando nke a si bido ya na ebe a kwụsịrị n'anya gị n'igwe mmụọ n'anya n'igwe gbam bụ ebe kpakpando si bido na ebe ọ kwụsịrị ihe nke a karịkwa m nghọta kpakpando a na-ene anya kwụ ebe ọkụ muvumenti adịrị ị na-asị nwụ n'anya n'igwe ka m bịa chekwaluo kedu nwatakịrị ya mụ na ya na ebe a kparịta ụka kịta kekwala ebe otu iri ama na ebe họ n'ụlọ ọ bụrụ ịba n'ụlọ asị n'ụlọ apụta o maka ndị be m anọrọ inye gị nri chelụkwa dịka na nwatakịrị ya kwụbụ mma enwere ike ịghọta ihe dị na mmụọ ụmụ ọgbara ọ pụta na ọgbara be anyị chọrọ m wee bịa si m nwa jee eze igwe ala akwụ ihe dị nsogbu adaala nwa jee eze igwe m na-eje izi igwe kịta chere ka m bịa ọ bụrụ na igwe na bụ igwe ka m na-eje nna ala akwụ ihe dị ala agbagwarịala ala akwụ ihe dị ezigbo nsogbu dị n'obodo a
na ihe emebiela si m nwa jee ezi igwe ozi oke ọ dị mma m ga-eje ya chere ka ndebe shọtụ anwụ mfụ na ọmụsọ mụnwa bịa aka mmeri ala gbegbuarịala o nsogbu dị n'obodo a ala abụghị eri nsogbu dị mana ofu ihe menụ bụ na nkụ anya atụ na ana ọkụ a akwa na ọkụ arụrụ ana nkụ anya emetụ na ana arụrụ arụ m ga-ejebe igwe a mana nkụ anya emetụ na ana osikata ike nwara ihe mmeri hei nakwanụ m anya ahụ ọ gbara ịchọrọ mbịa be m si m bịa jebe na nke igwe jezie ya ozi mana ụkwụ m ama emetụ na ala kama ụkwụ m ga-emetụ na ana na-acha ọkụ ọkụ hei ala akwụ ihe dị obodo a na-adazikwa na ọkụ ọkụ o maka obodo emebisi ya nụ bịa echefuna m nke ọzọ mbachiri ka m bịa ọmafụ kama ọ ga-efu achịrị m eje echetakwa ọzọ n'ụlọ hei Chineke kpọkwa ahụ ọkụ agwara m ndị arụrụ ana niile nọ n'obodo a na aka ga-akpara ha ofu bọs na nkata ga-ekpudo ha o ruona na omume bịa nkwụ ịtapụ ofu mkpụrụ ya hei Chineke mee ekwa na ebe nọ na-enwere onwe m bịa ṅụrụ iyo ka a gbara bịa onye ka m chizi ka m bịa ọ dị ka m elofuo na ndị a Chineke ekwuru m kama ụkwụ m ya emetụ na ana ihe dị ka ozu eme akwa obodo a na afụ ndị arụ anabịa ka eme ebe a n'ogologo ụzọ niile m gbara wee na-asị ha naanị na-aga ma ọ dị mma ọ bụrụ na afụ ka ntabi ya ma ya bụrụ na obodo a dị mma ịnụkwa m agbara ịchọrọ m bịa be m si m bịa jedebe igwe ka nzugodo ike akwa m ogologo ya nsị ebe n'iwe gara na-abịa hei ọ dị mma ewo ije ọ dị mma ọ bụrụ m ya bụ igwe a m eje ka m biri ekwe ha nwakwụ ije maka afọ a ọ bụ ka mmụọ ka ọ tepe ya n'isi atụnyego m akwụkwọ a n'isi mana mma atụ ya ọ dị mma ọ bụrụ na ọmụ ete ya ka ọ dị mma nsogbu adịghị ọ ga-adịcha mma mmeje eze ya ozi a maka obodo a na-ada ọkụ ọkụ nakwa na onye Chineke nekwa ndị ọjọọ onye aṅụrụma nke a ozi nke ịtụ akwa n'ala ịwụsazi akwa n'ala ọ bụrụ mma bụ igwe ka m na-eje ugbu a eje n'isi ka ụzọ bụ igwe ma ibe igwe ọ dị mma ọ dọrọ m anya na ụlọ eji ha anya ụlọ ma gaba anya na ụlọ na-ele mmọnwụ biko unu gawa ndị arụ ala mmọnwụ ka ọ na-ele nna gị ka anyị na-eke ngụwa ka anyị na-ele ọta nna m mba hapụnụ ha oke nke a na-acha gawa nna gị ifu ndị arụrụ ala jiri obodo nna gị onye China alagogo gị na-asị ị na-ele ndị arụrụ ala jiri obodo ifu ndị atọ mba hapụnụ ha ejighị anya ha hụta mpete ejighị anya ha hapụnụ ha ọ ndị arụ ọla dobere ha n'ọnọdụ a nke ahụ ka injin 911 ndị arụrụ ala mmụọ ọ bụ ụdara a zọrọ ọkpa ha na-eji ihe o ji wee gbara China wee toro ogologo onye China na-arụ n'ina mewe ka ọ na-ewe mgbe nne na-ere akara n'ihu ina mewe ihe na-achịrị gbakwa igbo ifuru nwa gbara ọsọ akwa ifuru ọsọ ọ na-agba anụ gbara chata echi bụ nta ị na-asị echi bụ nta ajọs ahapụ m ya sị ya gbawa maka agba nọ n'obodo a ka ọ maka onye Nnewi ekwuwo ya ebe ọ chụdoro ewi chụwa ewu ụmụaka ngoro mmanya n'ọhịa ya chi asị ya gịnị ewi gbaba mụnwa na Nnewi nwa n'ala Nnewi ihe ọgbacha anyị maghịrị ihe anyị atọrọ ya ụtụ olili dị nsọ ịbụrọzi ibu ukwu ahịa ụtụ a na-asụ kama ihe na-eme n'ọgwụ ma ihe na-enwe m iwe ebe onye a nọ ọ bịa na nke dị hot bịa na nke ndị na hot ọ bịa na nke ya daa ya ga cool this is hot cool mba hot fire hot fire olili dị nsọ
kedu mgbe ọ ga-awụrụ imere onwe gị ebere nna ji ke mgbe ọ ga-awụrụ imere onwe gị ebere mana ịbụ pipiro ihe bụ pipiro gịnị ka ị na-ekwudo ihe a ọ pụta na ịmaghị n'ụbọchị ngịrịma kwụsịrị ịṅụ mmanya n'obodo a n'ụbọchị akọ ya adakaracha gị anya asị m adakaracha gị anya ngịrịma ịbụ okpei ngịrịma ịbụ okpei ngịrịma ihe ịbụ bụ ụgba ngịrịma ibi yoo ngịrịma ibi yoo ama na ọ bụ ọkparị ka ị na-achọ ịkparị m ọ wezụga na ọ bụ na mma onye nna gị wụ ka masị na ụmụ nke nwụrụ onye ọma na ihe okwu anyị fọrọ ngịrịma na-ekwusi ise a na okwu anyị fọrọ na-ekwu na asịsị nyochara ahụ nyocha n'obodo a eziokwu ga-apụtarịrị ya eziokwu ga-apụta ya onye aṅụgo mmanya amakwana nke a na-ekwu nwanne ngịrịma obodo ya fụrụ na-ada ọkụ mere na onwe nọ na ụmụ na ebere mana ihe na-agwa ụrụ bụ na efuru enu na-enwu ọkụ a na-enwu ọkụ ngụ ọ debere imi ka oge na ọtara mgbụja ji eti mmọnwụ ị ga-ege ntị nụ gbana abego ngịrịma isi n'elu na ala enwu ọkụ ọ bụrụ ala ka anyị bụ ihe a ọkụ na-ere anyị ọwụsọ mbụ ihe na-egbu ma ọsọ ihe ọ na-acha n'ọnụ ana m anụ ibi ama m na onye ibi na-akpatawo m ike ọka ibi na-adị amakwa m na ọka ibi na-adị ọ dị nta chọrọ m akụpe na afọ ime gakwa ibi m maka Chineke ike gị ọ na-ebu ụrịa ịmakwa kama ibi m buru afọ ime ọka mma ọka nke ọ na-ebe nke gị na-abụ ụrịa nke m na-anụso m ọgụ ya ọ dị ka ebe akparị mmadụ isi emeghị ụdị asụsụ nna na-anụ n'ibi nwanne m ọ ga-adị mma ma emesịa mama nkọli na-abịa ka ị gbajuru m ihe ahụ na ọ dị ka ọ gbadago mma agharị azụ maka erechakwara nkwụ ahụ ibi gị bụ ibi Sierra Leone chọrọ ya akụpe nke ọsaiz gịnị ayọla anyị ije nke ọsaiz gịnị cheki na nụ imejuru m ihe a aga m wetere gị teepu elu ụwa na ọ ga-adị mma onye nwe anyị ihe ọsaiz gịnị ngị nwa mana cheki na aga ewetere gị ihe ọ ga-adị mma ma emesịa mmadụ enweta ihe ọ ga-adị mma ma emesịa Chineke mee Chineke ihe ọwụ gịnị nke ọ ibi ị nọziere anya ihe onwe nne ibi akwa nwoke arụrụ ala na-akpọ anụ ụka ka azụ anụ ụka mechara wee kụnye ụmụaka ndị a ibi na ngada a na-apụ na dị ka ihe ara ka ogbe akụ bekee ọ bụrụgodo ogbe akụ bekee ihe ọka ahịa waka ọ pụtara na ndị nna nna ya na-ararụ ụra n'obodo a ụdịrị ife a ji wee mme ma ọ dị mma ụlọ enyere onwe unu nsogbu m ga-aga na nke igwe ọ ga-adịcha mma mana ọ bụrụ ma arụrụ anụ onye arụrụ anụ a na-arụ otu ụbọchị nkata ọ na-akpa ekpudie ọ dị mma egodi ihe ọ kere ụmụaka mmadụ na ngada ọ ga-adị mma nkọdị nna abịa ka ihe anyị gbajoro m ya arụ anụ onye arụ anụ a na-arụ otu ụbọchị nkata ọ na-akpa ekpudie ọ ga-adịcha nọ mma ọ ga-adị mma ma emesịa o jego nwa kparaja nwa n'ụtụtụ a nwa anụ ọ ọhịa ga-adị mma ma emesịa nwanne m ọ ga-adị mma onye nwanyị kwuru si na ọ ga-adị mma ma emesịa mma ma emesịa ọnụ ahụ siri ike mana akwụ ihe die ọ ga-adị mma akwụ ihe die emesịa mkpụrụ obi siri ike ma anụ ahụ esighị ike ọ ga-adị mma iwo jibi m onye were iwo jibi m ọrụ ọrụ ihe ka ọ ga ijibi m ọ dịghị iwo jibi m ofugo ka eze bibi ndị Chineke nke ọpụpụ na ihe ogwugwu aka ihe dị ekene m gị
ihe ogwugwu aka ihe dị ekene m gị o. Hey! Nenekwa azụ ke mmanụ gbajiri n'azụ. Ọ dị nta. Ee, ọ dị nta. Mmanya ndị ka ezi. Turela buru cement emere ọkụ n'otu. Igwe gara na bụ igwe ka ọ sọ m bido. Akwa ọ bụrụ na nweta ya sekọnd na-agba ọsọ na ọfụ akarịa ma onye achọ n'ụwa n'ike ịchọba n'ike ịtụtara igburu ma ya dịba ọ bụrụ ọfụ mmata ma obodo adị mmata ya onye achọ n'ụwa n'ike ịchọba n'ike ịchụtara igburu chụba ụwa n'ike ịchọba n'ike ịchụtara igburu kama ụkwụ m ibi ndo bụ igwe ụkwụ m a ga-emetụ Kedu onye ala na-apụ? igwe Kedu onye ala na-apụ ya? igwe ọ bụghị ara na-apụ m igwe nsogbu dị maka nnọrọgodo ahụ Ngịrịma, igwe ọ gịnị? hei arụ Ọ gịnị mee? arụ Ọ gịnị? ogologo iro si wee bịa ebe a Ọ sị gịnị mee? Ngwa kwukere ka nnu. arụ igwe Kwukere ka nnu. iwere anya gị abụọ hụ ihe m hụrụ izu ụka atọ na-abịa abịa ị gaghị eri ihe ọbụla ma ọ bụ enye nsị n'oche gị hei Ọ gịnị nwoke m? Ọ gịnị ka ọ bụ? Kedu ife ebe ọ bụ? igwe o meela izu ụka atọ nwere ihe na-eme ụmụaka ji nọrọ ebe elu nke ka nke bụ na ha adịghị ekwuzi okwu o igwe ị mara ụmụaka na ebe a adaala ibi ka m gwa gị ihe ha ọ zaala aza ifu ka ọra ụgbọakụ bekee ya ka nsị ka m bịa gwa gị Bịa. Onye kpọtara nwoke ebe a? Onye kpọtara ọṅụ nkwụ a onye aṅụrụma ebe a? Si ebe a pụọ lekere ihe ọ na-esi nkwụ nkwụ. igwe ihe a m gwara gị ewena na ụdị na m ṅụrụ mmanya biko adị m siriọs wee na-agwa gị ha wepụgodi nke ọṅụ nkwụ n'ahụ ọ bụrụ na ọ maka nkwụ ị chọghị ṅụọ maka aṅụchana ya mie nna agwa gị bụ ka ị soro m ugbu a ka ije were anya gị hụ ihe nna ahụ i were anya gị n'ahụ Agagakwa m ebe a. ihe ihe na-ekwu ọ gwụsị ya ka m gwa gị Na nsoro gị ka ịfụ ihe ị na-afụ. kpam ọ gwụsị ya Bịa. Ndị nche. Unu nọ na-elele ya. Unu bupụ onye a kpọpụ na onye ọṅụ nkwụ ebe a. Kedu onye kpọtara onye ọṅụ nkwụ ebe a? ka m nọrọ onye bupụ ebe a. Igwe kpọpụ onye a. soro m ka anyị jee nwa efu ya bịa hapụrụ m aka igwe ọ dị ọkwa mma chere na m nwere ọkwa aka mụ na ya so ka ọ gwacha igwe okwu ka m were igwe m na-agbagbu mmadụ ebe a chere na o nwere mụ na ya mụ na ọkwa aka bụ so jee ka ọkwa aka bụ gwacha igwe okwu igwe ọ dị ọkwa mma igwe ọ dị ọkwa mma Bupụ ya bupụ. igwe chere ka m gwara m nkwọ Unu na-ekpọtụrụ nkwụ a ebe niile na-esi sọsọ nkwụ nkwụ. Wepụ igwe ebe a. No, take that thing out. Take that thing out. asị mma ndị ọgụ ụmụnne di gị ha ebee ka ha nọ O nyere gị ọnụ. Since ụbọchị ahụ maazị a jụrụ m ajọ ọsọ. Ịnụ hụ n'ihe mere be m. chere eso wee chụghị ọsọ a n'obodo a Ha nyere m ọsọ. Ụmụazị a nyere m ajọ ọsọ gbaa m ọkụ n'igwe ndị mmadụ. na-eyi mkpu onwekwa onye zara m ụmụaka asị ụtọ akwara m buru m n'ụlọ dom nna anụ họkwa m ya ha mere gị ihe ha mere m nke ha mere gị pere mpe Onye kwe m ọnụ. nsị gị na nke ha mere gị epeka ịma mụnwa Ha eduru m ede. ụmụaka yiri m egwu nke gị bụ ọsọ ka ị gbara mụnwa bụ benjọ ka m tekiri Amụma obodo ha lara. awụrụ m awụta awụ ụmụaka chụchachara m ọsọ nwapụ n'aka m ga-apara
ndị ahụ isi na-abịa ịnụ ọsọ ịsa ọsọ ụbọchị a ka m nụchara akụkọ ụmụaka kwere na ya ụmụaka pụrụ imebi ihe n'obodo ha mere m ncha nke ka nke ha na-ajụ m kemgbe m mara ụkwa ikpeazụ m na-ezuzu na ama m nke a na-akọ si ha otene m mara ụkwa ama m n'ọkwa ụkwa ịma m n'ukwu ka a na-ekwu nne ụmụaka na-asị m mpete mpete gbachapụ ọsọ ha na-agwa gị mgbapụ achụ m gwa ji chụgide m ike amakwụ m ebe esi nweta ike nji m ọsọ ụbọchị ahụ nwanne m mgbagide ike kwu mgbe n'ụtụsị ha nke abụọ hai agbachachara m kụọ jajajaja isi na ha anọghọzi n'obodo a amụgụnụ m obodo ha nọ kịta mmadụ ọnụ kwa mkpịsị arụsị ka ha bụ kịta anaghị amagharị pịam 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 ebe ọbụla ha hụrụ ha na-awụnyezi isi ha mara ebe ahụ ha nọsi ike even ọ dị possible si nyara ha kolota ma pọtị ma aradite were mmapado ha ebe ọbụla ha nọ ka ha ghara ịpụta ka ụmụ mmadụ gbadebe ọsọ n'obodo a kemgbe izu ụka ịtọ ka m na-aṅa ntị maazị m mkpatụ ha onwezi onye na-ekwute okwu ha nsọ dị ka obodo ajọ iburu echegbo ndị uwe ojii kpụrụ ha chebe nwaanyị nwe ebe ha nọ nwaanyị nwe ebe ha lara obi ndị mmadụ emego Chineke wee chụfuo ha ha nwekwara ike ịlaba ofe oboloko ma ọsikwa ike mụnwa na-eche ma ọ bụ be oboloko ya bụ be ajadu ma ebe ha lara ga nọrọ maka ihe nke a ori ikwutekwere ya maka ihe dị n'ukwu na-ejere ndị a ozi ha ga-alakpugbu ofu ga-akwụkwọ apụ onye anyị ga-egwu m n'obodo nke arịgo ịmana ihe anyị kwuru bụ eziokwu maka ụmụaka bụ ebe ọ bụla ukwu gara ha aga ebe ike gafere ha agafee enwere ike pịọbara ha bụ otu oboloko je nọ okwu dị n'obodo bulu motorcycle bia na chuari ụmụaka ba anyị na-atụbasị n'ime tụọ ka m ga na-anya pabasịrị ihe na motorcycle nke a tụbara ebe a ọsọ ka njecha apụta mmekọta chiga azụ fụ meshin a anya pabara anyị ibinye ya o dee ike na ya amụ ya na-aza ọ bụghị arụrụ ala ọ bụrụ ajọ ibe chere mma gị ma gị onye ome njọ mgbe njọ ga-abịa agbakwanụ na-akwasịna m aka maka mba eji nkwụkwọ akwụkwọ tụrụ n'anya na onye ome njọ ga-abịa ga-agbakwa n'ọsọ omemma mere ga-aba n'iru mana dị onye ome njọ mgbe njọ ga-abịa ya gbakwa n'ọsọ ya onye ome njọ mgbe njọ ga-abịa agbakwa n'ọsọ omemma chere mma gị omemma mere gaba gị onye ome bịa a na-akpọ gị anụ anụ ụka ka na-akpọ gị gị o ruo na nke gị gafee anyị tụrụ m ahụ ịmụ na ị ga-ekele m ekele ka ịfụrụ ihe dị ka m na-agafe n'ụdịrị na-anata agụ ihe ọkpụ n'ọnụ n'ụdịrị ibe ọ natara dike mma n'ụdịrị na-eme nke a na-afụrụ n'anya na-abụghị nkwụ ịṅụ nkwụ onye ọzọ ṅụrụ bịa na-egbu nke na-egbu ihe nke ịṅụrụ taa ka nke ịṅụrụ ya anyị si ka iwapụ nsọ n'ori juo nsọ nụ nkịta racha gị anya cheluo ya na izuzugide n'ihe ị na-ezuzu wee nye ụmụaka ndị a ibi ịchara m amahọ ime erigide n'ihe na-emeri wee ka ụmụaka ibi anụ anụ ụka nkịta kparachapụghị anya nsị gị nkịta kparachapụghị anya edeghị mmụọ ogbugbu edeghị mmụọ ọha iruru ka ndị na-enye ibi ọ bụrụ iruru ka ndị na-enye ibi ebo ngị saizi 70 ebe azụ ike cheluo ịfụrụ gị bụ nwoke onye ọjọọ nwoke arụrụ ọrụ ọjọọ a ka m gwa gị arụrụ ọrụ niile ị na-arụ n'obodo ofu ụbọchị ọ ga-ekpudo gị ngwụnwa ka o yi ekpudo asị m ngwụnwa ka o yi ekpudo ngwụnwa ka ọ ya akacha kpudo ngwụnwa na-afụ afụ wee mara onye akụrụ ibi ọ na ịdịghị mmụọ ogbugbu ịdịghị mmụọ ha adị mmụọ ụtara adị mmụọ igbugbu ka ebụnụ nye n'iwu kwesịghị ike na ọjọ echikwe emekwe na-ebere na ihe na-ekwu okwu n'ime gị bụ mmanya aṅụrụ aṅụ ma ọ bụrụ na aṅụ ezigbo nkwụ okwe ndibe na ọkaịkaị ịṅụrụ nkwụ aṅụrụ nkwụ otu a ka ihe na-etenya ka ugwu nkwụ otu a ka ị na-etenya ka ugwu nkwụ mana ọkwago nke gị otu nke m otu gbaa chere m asị na ịbụ anwụ anwụ kwa eziokwu asị na ịbụ anwụ anwụ nwe ihe na-emetụ gị
gbachere m Ọ ihe ị ga-emecha bụrụ ọnwụ ezute gị ihe wụ bụ idiot. Enweghị ihe ị ga-eme m. ịsara mbụ idiot Iwu idiot. Ana m afụ na ihe na-afụ na nzuzo. Gee ntị m agwago. Ị na-efigharị ihe niile ị na-efigharị n'obodo a. Ị na-agba na-efe. Na-agba na-achụ gị. Ebe ọ bụla ị gbakpuru m ga-achụ gị. Ị na-anụ ihe nna gwa gị? n'ukwu onye na-akwu okwu Agwasịa gị na agwa gị mana ihe mma bụ na aka gị adị ka adaka. Otu ụbọchị nkata ị na-akpa ọ ga-ekpudo gị. ngwa ya ekpudo Gị bụ nwa nza na-eru ure isi na ị na-aha mmanụ mana a ga-emecha mara onye ọ ga-ekpudo. n'anya ka mgbe ịnwa anwa were aha m taa akị n'obodo a ewere m gị suru n'ofe loo etu esi elu ụtara Agwala gị ihe m gwara gị. Agaghị ekwu ya ọbụla. ihe ikuru Agwasịa gị ihe m gwara gị. adị mmụọ ọdịdị adị mmụọ ọnwụ Ọ ihe ọ bụ. Ọ ihe nwere ike ikwu mana ngwa gbazie echere m onye Nnewi chụbara ewi wee gbanahịa ọsị ewi nke onye Nnewi nya nwa onye Nnewi mgbe anyị jerecha ọha nta mpịtị abụrụ ụzọ ụlọ ọ ga-emecha ya bụzi ewu. ka anyị marazi onye ya adọkpụ ibie Ọ ga-emecha ma ofu onye bụ mbi dibie mbi gbara afọ ọnụ kwụrụ ya na-eje ahịa mbi na-eme kakakaka ọsị ya ka na-agba afọ ọnụ ka nya nwa na-agba afọ ọnụ ka anyị mara ihe ekpụ ibie ji eje ahịa nwanna ịbụ onye nwe ji ọtọ na-ekwugheri ebe a ọkwa ị nọ na-ekwugheri Agwala gị ihe m gwara gị. nwa na nkwa ngịrịgba na-aṅụ ebe a ama egbu onye a ibi Agwala gị ihe m gwara gị mana ọkwa dị mma ihe mma bụ na nkata arụrụ anyị niile na-arụ otu ụbọchị ọ ga-ekpudo gị were anya gị. asị gị gbachere m mmadụ ọnọgwa dị n'ime ụlọ Apolonia apụ kutere mmiri na-eje nje taa ewere m ụkwụ jee Jerusalem ejebe eje taa ngwa na ndị ọkada nna ya ọka mgbe ha budata m anaghị eme ka anyị nwa anwụ kpọkọ anyị nwa kịta ha ekwobe na agwara ha n'ụzọ kutere mmiri Apolonia gbatara ndị mmiri ọ bụ ka ṅụọ mgbadike eri ofu adịchọ yewu apụ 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 mo apụ na abụ ikunye mmiri ọ dị ka ọ pụrụ iche ọ dị ka ọ n'ite mmiri ka i jiri kutie ọ gba n'elu ka m kutere gị apụ kịta ka na-eleru anya o nwere ike ihe uche gị ita kịta na-akwa ọnwụnwụ o nwere ihe itere n'ihu ete m ihe ụmụ agbọghọ na-ete ụmụ nwaanyị na-ete ihe ụmụ nwaanyị na-ete o wee bezie nwe gị ihu ya ga a na-asị mmadụ enwe nwe ihu ịmụka ọ bịara nwegharịa ihu ịka dịkwa ọfụ eziokwu ọ bụ na ihu dị otu a mbọsị ya mbịara m ego asịgodị m 5 naira eme 20 naira eziokwu ka m na-agwa gị mana m mere ihe ịma na ọ bụrụ otu a ka ịha mbọsị ahụ asịgodị m mee 100,000 eme 500 ịnwụfụzie ka ịha kịta ana m anwakwa ejiri m uwe oke wee si ụlọ ọkụ ịnwekwara ihe jụrụ m ajụ na be anyị aka nkụ nke jụrụ m ajụ na mba ka ahụ mana ndị kwekwara m ekwe dị fiu mmadụ one wee were iwe ndị jụrụ m ajụ jiri jụ m wee pọmpụ na-awụnye ọ na-aba na-awụnye ọ na-apak na-awụnye ọ na-apak mgbe o ji ebu wee gbazie tom onye ọ bụla aba bụ ukwu haziwe na so ya mere ihe a ya mere eji bụ ka dị bụrụzie enyi kwe nwa eziokwu ka na-agwa gị eziokwu ka na-agwa gị nke bụ eziokwu ka ị na-anụ m n'ọnụ ihe ịma agwabeghị ụdị okwu apụ azụ mụ na onye ji ibi ya n'ọrụ ọrụ gị nwa ji n'ọrụ sabisi ma ọ bụbe ọ bụ na m nwezi tubas anya na-atụrụ Chineke mma apụ azụ apụ azụ ọ ihe ọbụla ofu mpeke n'ukwu na-ekwu azụ nke aka ekpe na-eti ha n'ụka nke aka nri bịa tie azụ nke aka ekpe tie ha n'ụka ya bụ na ike gị na-akụzi azụ n'ụka kirikiri gbirigbiri azụ anụ ụka kirikiri gbirigbiri azụ anụ ụka onye ọbụla fụrụ gị n'ụzọ mana onye na-anụghị bụ azụ anụ ụka maka ihe ukwu gị na-akụ n'egwu
mmekọta bụ ụkwụ na eluigwe ji ọgbazi uru Chineke ịjụ nwa m kedu ihe iriri afọ ọdụm afọ ihe ọdụdụ nke a nnabatara eluigwe ọsọ nwa m azụ na ụka ị gbalịrị ihe iriri bụ na-enye onye ugwu si gafuri gadoki ọgwụ otu a ka onye ara si wee na-ejere nwaanyị onye ara na-agbada na mmiri jaga na-agbadata na mmiri pụtafu ebe onye ibi ịgba ọtọ n'ime mmiri na-asa ahụ onye ibi hụnatakwụrọ mmiri kwọsa n'ahụ ibi o bu na ngara na-ete nyaka onye ara nwa nwaanyị adọja wee lekọta ihe onye ibi ibu na ngara lekọta si that's right na ọsaizi a ka nya chọrọ ka ife a na-ara na onye rie ofu ọ dị shọ ife onye na-eri apụo onye pụtafụ m na ọya nwa na nna amazi ogbo ihe and ọ dị m n'ahụ mgbe ọ bụla ana m aya hitrach ọkwa hiti na-eme m n'elu apolonia nyara aka ọsọ m hitrach eziokwu nwa n'elu apolonia enigwe ka m na-eje stret nwa ihe na-egbochi no stop no kpechecheche mbọsị ahụ nnabata Chineke achiri ka enigwe che ewo mba kenunu kesi nke ike mmụta mmụta n'uche mba ọ bụrụkwa ọnwa ọ bụrụ egwuregwu sịkwadị kedu onye na-eme biko ọ bụrụ ngwuru onye nọ na ngwuru ebe a onwe onye nọ na fesi ebe a na-anwa m ihe a nya akanyọ Apolonia Apolonia bịa n'ụdọchi akụ mmiri ama mmanwụ ewu Apolonia dere gara ọdụkọ na efugo na oche ibu esi ya ịnwa na oche abụ ibu ịdọrọ na oche eme ihe na-eme ka ihe na-eme ya ngwa okulie Apolonia kulie onye bara ime ụlọ nsogbu adịghị bịa nna ka ihe ya n'oche ihe onye tere ndị ka ndị ajụ onye tere n'oche kwa abatara nkịta kenecha si ikui mmiri aṅụcha mmiri ka a gụlizie ike m atọ o ji m ebe a na ya akwụkwọ egwuregwu kwụsịkwa ya mba m nwa na-asị ọ bụrụ gị nyere ihe a biko ka ịrapụ m aka na ụdọ ejidego m ebe a ọ dị n'ego majik nke bụ majik ị ya ewere ihu iji eme romansi kịta mee m ya mee fili ụfụ ihe a na-afụ m ya ndị ihe a nọ na-afụ m ụfụ ọ ka anyị nọrọzi ebe alụwa dị na nwunye kama anyị ji aba n'ime ụlọ ka anyị nọrọzi ebe a wee siwe ihe ka nkịta anyị nọrọ ebe a siwe ihe ya ọtọkwa ka nkịta ọ ga adọbie ya onye ihe siri ihe onye tere nke bụ ka ihe bụ ego nna m nwa na-achọkwu solushon ị na-asị m nwa na-achọ ka m pụọ apụọ ị na-achọ m onwe ihe m tere n'oche ka mma na njide gị aka onye ekwe m nkuri ihe a ya atọwa m akwa ihe dibịa kwanụ mmiri amakwa mmanwụ akwa ihe dibịa kwanụ n'ụdọji agụ bịakwanụ n'ụdọji agụ ihe ebeliri m ndị nwụrụ anwụ ebe a ọ ka anyị bebe akwa ọ dị mma ebe ọ bụ ka anyị bebazi akwa ka anyị chepụ ya ka anyị mara na akwa oje asọbụ the problem ikebe atọla nụ n'oche ala nwụrụ anwụ bịa lele ndị nwụrụ anwụ bịa lele abụrụ bịa bịa jiri ana nke akwa nna ntị mmiri zo na anaghị adịba mmiri ka na-etikwa ike akwa na mmiri ezo na anaghị adịba mmiri anaghị etikwa ike nnọọ me yo lo que lleva los chavos ahora está una dobla yo digo que van a mal que tumba hasta vamos
je nwata ọ ebe ọrụ nka ana nwata mwe na ile ọrụ ka je nọ ụta m gwata ke ka mesi mi ọ mụ je ka nje ọ pụta kwa dịka ndị ka ndị oge ebe tu oke azụ agwụ ihe dị ọkọ ahụ ekwanụ m n'isi o mmesi ahụ eji nke bịa ọrụ nkwa ọ bụ dị ya ka ọ gị ọmadụ mere nke akọ mba si mụ na agụ magụ mbịakwa ebe a chọkwa na ebe a dịzikwa arụ ego ma ndị isi agwụ ihe dị ana nke ọnụzikwa ndụ emezikwa anya chọkwa bịa n'ọrụ nke nzi ike ka m bizi ekwuzi ma ebe n'ọrụ ọrụ nkwa onwe nwe na-azọ ọrụ azọ nna nna anyị ha nọzikwa ya nna nna anyị nọzikwa ya agwụ ihe nwa anaghị nọzikwa ya arụ emekwa m n'isi onye ka m akwari ha agba nwunye mbịa ọrụ a agba nwa mbịa ọrụ a kedu onye mụ na ya eji ala arụọla m akwụ ihe dị onye nyere ya na-esi ihe a Chukwu abịa ma ọgbọ ọgụ onye ike na-adịrọ Chukwu abịa ma ịnọzikwa ya Igwe ị toziri atọ n'oche ka ọ bụ gịnị? Ndị agbara ugwu n'oche ndị nna nna ya Onwe igwe mere ha ji wee gbadozie ya n'oche n'ụbịa. Nna m Igwe, anọ m n'azụ ụlọ na-amụ ike na-eti na nna gị tọkwara na atọ ebe a nna anyị Igwe, ime nini ịtọ n'oche ebe a ya bụ na ihe emebiela ndị nna nna anyị na-ewezikwa ma ọsọ ga-aga kpọrọ m ọkụti ekwe ka ọ ga-eti ekwe si na ala rụọ na Mana Igwe ijikwa n'aka na oti ekwe obodo anyị atọ n'oche dịka isi wee tọọ ebe a ugbu a gaba ga kpọọ oti ekwe ya kpọọ gbabaga ozugbo ebe a kịta biko nna m isi na ịtọrọ asọ n'oche ebe a agwụ ihe rigenu ntị igwe si mụzie unu onye nwekwa na agwa nọrọ ala n'oche ma nwoke ma nwaanyị inwe ahụ nọrọ ala n'oche ike gị ga-adịkwa ka ebe a na-adọtụrụ ụlọ ebe ọ bara n'ime onunu agwụ ihe rigenu ntị igwe si mụzie unu onye nwekwana nwa nọdụ ala n'oche onye nwe anwa nọdụ onye kachie ntị nọdụ ike ga-adịkwa ka ebe a na-adọtụrụ ụlọ ebe ọ bara n'ime onu
n'oche onye nwe anwa nọdụ ike ghara ka ebe a na-adọtụrụ na ọgbada n'ime onu akwụ ihe dị anụ ntị o igwe si m zie unu onye nwekwana anwa nọdụ ana n'oche onye nwe anwa nọdụ ana n'oche ike ya dị ebe a na-adọtụrụ ebe ọ bara n'ime onu ekwuchakwakwanụ m ka igwe si zi mi ahụ maka onye ga-anọkwa ike ga-atọkwa ahụ nwa nwanna gị anụpụ n'obodo anyị ya obodo ya bụ akwụ ihe nwanne bachiri ụka njikere gị ka ihe a nji ntị m na-anị ife a kedu nke bụ na mmadụ agaghị na ana n'oche oche mmadụ jikwa ego egote debe n'ụlọ ka sita n'ọdịnala chere ka njikere nwunye eji ego m ji egote oche detọwa na be m a sị na mmadụ ama ji wike nọrọ n'oche oji ego mana chegodiri ka njikere nwunye so ihe na-achịkọwara m kịta na-abụ ndechi ugbo nata na be m ga-agbatịrị ukwu mkpụrụ ọtọ kporo na-ene anya gbara agba nchefu ya na-ajụ m ịbụ otu ekwe ebe ajụ ya ka ọ kọwara gị nka nke ọma ọ na-abụ na ibe ezigbo enyi nwoke nga isi gị Johnson nga isi gị nkịta kpadọwa gị ọnụ ọ ga-ebute nke a na-akọwa ihe dị mkpa ya na-akọ m ya na-agbaka moto biko bịa ka ya na-aga n'ihu na-asị m oye gị na nwanne nwere na-eme gị nna anyị kpere ka ọ bụ ihe mere eme ka Chineke were ebere na afọ ma egozie nne ya n'aha eziokwu ka e kwuru mana nna anyị nsogbu asa akpata n'anwụ erie na ndụ nke a bụzi anyị kpata n'anwụ nke a gwụzikwere m ike nna m kedu mkpụ na ụkwụ eri nne oche adịrị ọzọ Junwa, ị gaghị aghọtacha omume ihe na-aga n'obodo ọkụ oti ekwe mara na nya o ji gafee ebe a ya nọdịkwa n'ala ịnọdụ ala ihe ịnọdatịrị were kedu ka ị ga-esi gaa anụ ị ga-esi agha wee nụ ebe ị na-akpagharị n'obodo ka atụrụ atọpụrụ n'ọgbịrị ka ị ga-anụ ya hapụkwa m ka nọdụkwala onwe m hapụkwa m obere tafu na isi n'uju nwa ebidogo hapụkwa m aka biko ụmụaka na-emezi ugbu a nnukwute arụ na-eme ndị oke ala ewe n'iwe ụmụ gbara n'ala ewe n'iwe ndị ikwu na nta ewe n'iwe ihe na-emezi mbụ na-emezi ugbu a arụ na-emezi ndị oke ala ma ndị mmụọ n'ala iwe ji ha aka na ebe ọ mmadụ eme n'oche ya atọ nna mmadụ tọrọ atọ n'obodo ahụ iche na nke a bụ okwu mụ na gị ọ bụ okwu mụ na gị isi na ntị ada anụghị ihe ịnọdụ n'oche igwe dịpụ n'anya fụ nke tọrọ ụkọchukwu ịda anụ ihe mama nọ n'ọdịkwala onwe ya obere oge pụtafụ n'isi n'uju nwa ebidogo na-enepụgo m ngwụ hapụkwa m biko ka nọdụrụ onwe m biko ịmakwa na igwe ka n'oche ka mgbe abụlanụ igwe nọdụrụ ala n'oche tapara n'oche ya ka mgbe abụlanụ gana ka ị nụrụ ala ka ị tapara n'ebe a eziokwu mama achọkwa m biko na nọdụrụ onwe ya na-anọdụrụ onwe ya uju mmadụ na-efe na ebe mama hapụkwa m ibidokwa ahụ nnọfụ na-agwụkwa ya o hapụkwa m biko ọ bụ ọsọ m bụ ofu nwe anyị ga-akpọpụrụ gị kwa anya gịzi aṅụ mmiri tọgbọ iko na aṅụrụ naanị gị akpọpụrụ m n'ụlọ a anya gị emegharị ahụ sinye m ife nchọ ọ m bụ ofu nwa hapụ onye a ka ọ na-eme nọdụrụ onwe anụ na ọ bụ na ọkọ otu emebu n'uju nwa ma kụzi onye ma nọdụrụ onwe biko ụmụokorobịa kwụ ihe dị kwenu rienu tụanụ ọ bụ mụnwa bụ His Royal Highness Igwe eze arụbara eze mma nke mbụ na mbụ n'ala akwụ ihe dị ọmụ akpọrọ unu asị m unu jee zọpụrụ njem wagharịa n'ọhịa n'ụzọ ebe niile n'ala obodo anya unu ga-azọpụ njem jee n'ụwa n'ọhịa n'ụzọ ụmụ okorobịa na-akpa mkpamkpa
na-eme arụ n'ala obodo anyị a unu jee n'ọhịa jee n'ụzọ ebe niile jụọ mana mpio chọbanụ ha kpatanụ ha aka mana enwere m agadaga onyinye gbara agba nke m ga-enye ofu nwa okorobịa esi n'aka ya wee kpata mmadụ ịtọ aka nke m na-apụghị mkpa ahụ ugbu a ngwa azọpụrụ njem ọ ga-adịrị na mma Adam nwanyị ya ka mma agwa ụmụ okorobịa akwụ ihe dị n'ọmụ abụ eze ahụ bara eze mma m na-enye ha nnukwu onyinye YouTube kwenu? Kwenu? Kwezuonu? Unu lee anya unu onye ọbụla n'ebe a jiri ntị ya were anya afọ igwe ma magara ife igwe kwu igwe kwuru ọnwụ ụmụ okorobịa etola enye anyị nsogbu n'obodo a nke bụ eziokwu so na anyị ga-eji onye oge anyị dị ikikere anyị ga-achọ ndị ala enye nsogbu n'obodo a ka anyị fụrụ anyị kpụtara ya onye na-ajụ bụ ka a ga-esi mee wee nwudo ụmụ okorobịa taa ka ga-esi mee anụ ngwere dị mmụọ oriri nke mbụ bụ na anyị kwesịrị ịma otu ụzọ ma ọ bụ abụọ anyị kwesịrị iji wee so ha maka na ndị okenye sịrị na a na-esi n'isi arụ amata ụtọ nsị ọkụkọ ejide nne ya okwu gị dị mma ma gekwa ntị nke ọma amara asị na a na-esi n'ọdụdụ ama ihe dị nkịta mma gbam ife anyị eme na bụ anyị ga-ekwere ha ọnya ka amatakwa ọ ga-ama ha okwu ahụ ọbụla kwụ dị mma ọnya anyị ga-ekwere ndị a ọ bụ ọnya osisi ka ọ bụ ọnya igwe chetakwa na igwe si anyị kpụtara pa ndị ala ndụ anyị kwesịrị ijide ndị ala aka kpụtara igwe utu okpukokpo onyinye igwe siri a ga-enye anyị anyị ga-arọpụta ụmụ okorobịa atọ na ụdị ụmụ nwaanyị mgbe anyị ga-ezipụ ha anyị ga na-eso ha akụkụ ọfịa ekwenyere ka ha were anya ha fụ ndị a na ha ga-enwe mmasị otu afọ ka aka ga-esikwa kpara ha iji okwu ga-ayiri ife a na-afụcha ebe ọnụ nnụnụ na-ajụ ebe o si eri nne nwanne ya nwoke ekwugo eziokwu maka na ife onye na-eli ka eji enweta ya ndị a na-ekwu okwu ya bụ ndụ ha bụ nwaanyị eji ụmụ nwaanyị egwu egwu so anyị ga-eji nwunye dịka nwaanyị ma ọ bụ nwaanyị kwere ha ọnya so na-atụfughị oge anyị arọpụta ụmụ okorobịa etola n'ime anyị ebe a ga-eyi uwe ụmụ nwaanyị Ebuka anọ m ya Ndụka and Chede anọ m ya anọsi m ike unu atọ ka anyị ga-ezipụta unu eje kwado onwe unu delu ụdị yiri uwe nwaanyị karago unu akwado ọfụma dị ntụ ụmụ nwaanyị na-adị abịa ejebe ije ya abụziri ụtụtụ echi ụtụtụ echi ya pụta ma nwe ihe eji eje ya pụta ya mere onye ọbụla na ahịa kwado eyibo owu ụlọ kwado mmatụ ụmụ anụlata echi bụ nta ejebegodi bụ igwe anụ mgbalata echi bụ nta nna ka anyị lapa na-eweta ndị ka manye ụlọ oblọkwa na-abụ nwunye akwa mgbe ofe ọmụcha na ama na mma na pisha anyị amadị ka ndị a na-eme disapia ka abụ na nweta ha ihe m ji isi ndị amadị maka chita manija ụmụazị ụmụazị ha ya bịara n'obodo a ụmụazị ha n'ihe mpechacha ahịhịa
Ndị ama nnukwu ije n'obodo a. Ndị ama n'ije achacha. Ha na n'ije. Ndị a na-eme dị disapia kwụ na mfụ. Aka na-emeghị ihe. Ụmụazị ha gbana ha nọ n'obodo. Youth obodo a. Ụnụ la anyị na-afụ na efu ka esi dị. Anyị agaghị everywhere wụọ ọfịa niile. Ka afụ na anyị nwetara ụmụ okorobịa taa. Nsogbu. Mana nwa ebe anyị nweta afa. Ife anyị ga-eme na abụla anyị ga-agala nke igwe. Anyị ruo na nke igwe anyị agwụ ya na anyị afụrụ ha. Anyị ga-akọwara ya ka o si mee. Anyị garugodo na ya gwagodo n'igwe ka ọ fụgo na ọ na-enwe ikolobịa dịka m si dịla echicha dịkwa ka nwa agbọghọ. Igwe ụmụ ikolobịa igwe anyị agaala obodo a okirikiri anyị agaala obodo a gaa ofe niile dị n'obodo a gaa ụzọ niile dị n'obodo a chọọ ụmụ okorobịa taa ịfụla aka akpara fa onwe ebe anyị agafọrọ echi ụmụ okorobịa mana onwe ebe anyị fụrụ fa igwe mana ka ihe si mana gịnị igwe ụdịghị nke ọbụla anyị fụrụ ma ọ bụ zute ha Igwe ị ga-abịa igwe elekwe n'anya ụmụazị aghọrọ ikuku nke mere na ya ma mfụ ha ma ọ bụ jide ha. Onye ahụ na nsogbu ọzọkwanụ nsogbu ọzọkwa ya bụ na nsogbu dị n'elu nsogbu kwa ya bụ na ma anọba n'oche a wee ruo mgbe one ma atọzi n'oche a mgbajebe jeje kpọrọ m eze mmụọ enwezi m ntụkwasị obi ebe unu nọzi ọzọ jeje kpọrọ m eze mmụọ ka bụrụ m ihe m ga-eme ma m ga-atọ ebe a Igwe ị ga-adị jee kpọrọ m eze mmụọ Biko eze mmụọ, mee ihe ọbụla ike nwere ike ime ka nna m si n'oche a bịa. Ụbọchị m na-afụ ya n'oche a, obi adị m ụtọ, biko. Ọ na-abụ nwata lie awọ ju ọnụ nwata ka ebo ọka mma na-ewepụrụ aka gị maka na nke a bụ ọgụchi mmụọ. Eze mmụọ, gịnị butere nsogbu a? Abalị ọ dịkwa mma ọjọọ? Chere ka m jụọ ndị mụ na ha so bịa ọrụ a ajụjụ. Ha ekwughị ihe ọbụla, ha achọghị ikwu okwu. Eze mmụọ, gịnị bụ nke a? Ma anọzi ebe a ruo ele mgbe na ụmụ nwaanyị anyị na ụmụ agbọghọbịa anyị ka ha si anọ n'ihe egwu mgbe ọbụla ha achọghị ikwu ihe ọbụla ebe ha na-achọ ha ikwu ihe ọbụla. Gịnị ka m ga-emekwa? Igwe ezigbo mmadụ na-eri ji ọcha, ị ga-enye m abalị 4 dị n'afọ obodo anyị. Nlaghachite m ga-enye gị ọsịsa ajụjụ a na ihe butere ihe a. Ka nje. Eze mmụọ, Adam, ka anyị debe n'anya ife eze mmụọ kwuru. Ụbọchị na-anọ dị n'ahịa obodo anyị ka anyị na-ene n'anya. Ya bụ papa, ebe ọ bụla ya ekwubere ihe ọbụla ka anyị chebe ha ma jisie obi ike na-echekwa. Ọ dị mma Adam. Igwe ị ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Ọ n'oche a onye ka ị bụ? Igwe onye bụ nna gị? Hapụ ihe ndị a niile na-ajụ ka onye eji uche ya na agụmakwụkwọ ya niile
wagbo tewa mkpi afọ na-asa hapụ ife ndị ahụ ha agaghị abala gị uru ọbụla igwe. Ọ gịnị mee? Igwe ndị nna nna anyị na-ewere iwe, ha were iwe nke ukwuu. Ha na-ebe alịrị ụtụtụ ehihie ma n'abalị n'ihi oke mkpọchi ntị gị, n'ihi anụmanụ gị. Igwe eziere gị ozi a ugboro one na one ọtụtụ oge, mana ijiri ekpọrọ ihe ọzọ dịka ibe ya bụ onwe obodo a niile ga-agbakọ n'ama obodo, ma nwoke ma nwaanyị, ma okenye ma nwatakịrị ga-agbakọ n'ama obodo a ka kpụrụkpụtụ n'izu anọ dị n'ihu. Ya na ọ mụrụ ndị mmụọ nọ ebe a kemgbe. Adam, ịnụgo n'ife a gwara anyị? Anụrụ m. Onye nwe ibi ya. Ịnụgo n'ihe a gwara anyị? Anụrụ m. Kedu ihe ya eme ihe nke a? Otu ekwe na ọmụnwasị kpọọ gị gburu ekwe jee kọọ ndị obodo anyị ka ha zuo n'ọgbakọ ebe anyị n'abalị anọ taa. Izu na anọ ndị be anyị na-eze ezukọ n'ọgbakọ. Daba tie nye ozugbo. Igwe arụbara eze ama nke obodo a si ka m zie unu ndị abụ ihe dị. Onye ọbụla gba mbọ gbagote na ama nke obodo a na ezigbote nsogbu ode. Onye chụkwara ịbịa ọ ya atọ onwe ụtọ ọfịa n'anya. Igwe arụbara eze ama nke obodo a si ka m zie unu onye ọbụla gbakọọ n'ama na ezigbote nsogbu ode. Onye emelọkwa ya na isi ya n'aka ya. Igwe arụbara eze ama nke obodo a si ka mụ zie unu akwụ ihe ya dị. Onye ọbụla gba mbọ gbagote n'ama nke obodo a na ezigbote nsogbu ode. Onye emere ya ụta bụ nke ya ọmakwu. Igwe arụbara eze ama nke obodo a si ka mụ zie unu ụmụ obodo a ukwu ihe dị na ezigbote nsogbu dị. Onye ọbụla gba mbọ gbagote n'ama nke obodo a. Onye emerụkwana ya ụta nke ya. Igwe na-akpọzi like ife anyị mere n'obodo a nụwa ezigbo nsogbu dị n'obodo a ka o dị problem dị ya. Ọ ka ikwucha na ihe adịghị eme n'obodo a, obodo ndị ọzọ emewego n'obodo anyị ahụ. Obodo anụ anwụrụ anwụ ka oge ọbụla na-enyegharị nsogbu n'obodo anọ. Ka ihe anyị ga-eme anyị ga-aga nwanne ka anyị ga nwanne anyị mara ihe anyị ga-eme na ngwa. O nwere ndị na-anọ n'ebe a. Kedu azụ ọnụ ụka nọ ebe ya? Ụmụ okorobịa ga-anụ bute na azara ụka nọ ebi ya ebe a ugbu a. Gabanụ, ọ kpọrọ ụlọ mbute ka m bịa tinye aka. Hey!
Dajuelu. Gaba n'iru. Ebuzi n'oge n'oge adịrọ. Olola lomume. Olola mgbe ya jimala ndị bụ ndị. Olola mgbe ya jimala mbe na bụ nke bụ oke. Mgbe ọ ga-apụ afịfịa ọka n'ime ọka. Ị mara na aka gị dị na mpụ na arụrụ ana dị n'obodo a. Ị mara na aka gị dị na nsogbu niile obodo a na-ewe. Obodo a bụ akwụ ihe dị. Gaba nnukwu ugbu a. Nga nnukwu ikuku ga-eku. Upe ike ọkụkọ. Nyonyo mmiri ga-ayọkwanụ. Nwachukwu ya bụ ike ọkụkọ. Ugbu a, ụmụ okorobịa ga-butere ya bụ igwe ebe a. Ya bụ igwe. Ya bụ igwe. Deruju igwe olola na omume kpụrụkpọtọ ga-agba n'igwe ebi. Ugbu a azaruka onye niile imere kwụgbanye niile imere ugbu a ọ bụkwa na ịchọrọ ikwu ya. Ndị nna nna anyị ekpebiela n'ihi iwe dịfa n'obi na akwa alili a na-ebe ụtụtụ ehihie abalị maka gị ikwu achụkwa gị ibi azụ ma mee gị ịma njilata ntị gị abụọ dị ka ntị anị ka ụzọ ọba ma anụ nata ihe mmadụ efu kwuru ọzọ. ị na-akpọkwa n'ekwensu ka o mee gị. Ọ bịara be gị kụọrọ gị mgbọrọ gị gbọgbọ mbunye gị ofe o tere sị gị racha. A gwara gị na nkata niile ị na-akpa n'obodo a otu ụbọchị na ọ ga-ekpudo gị. O mego ugbu a ihe dere gị mma bụ jiri nwayọọ nara bịa n'obi ọcha maka ha ncha gba ọpịpị ụgwọ ọrụ. Ọ kwụsị ya nwee gwa gị.
ije n'ala mmụọ ị nara ha tiketi ịrụkwa arụrụ a n'ebe azụ ọnụ ụka imego nnukwu ọrụ n'obodo a maka imere ụmụaka ya ka a ga-ejikwụgwọ ụgwọ azụ ọnụ ụka eze mmụọ biko ewe n'iwe ọ kwesịghị ihe o metere ka a ga-ejikwa ya ụgwọ ofu ka e bunyere ya ọ fọrọ ịbụọ nke onye ka e nyere enyebeghị ya nke m na nke onye ya bụbu afọ achọkwa gị njọ ị na-akọwa na omebe ọ ọwụ na ọbacha nke fọrọ afọ na-aga nwunye na-aga aka na awụrụ gbakwa ka nka njọ gị ọ na-ata gị ọkọ azụ anụka mbọsị m fụrụ gị iji mma abụọ n'aka abụọ na-eso m ka ihe m gwara gị ka ihe m kwuru ya ugbu a pụta azụọla na akụ ihe o metara bụrụ ihe iji tụọrọ mmadụ ya ka a ga-eji tụọrọ gị azụ anụ ụka ya bụ ndị nwanyụrụ ihe na-esi ihe a ya bụ ndị nwa mebiri obodo a ị ga-afụ ebi n'aka o na-atawasị m a gwara gị nara bịa na ha ncha bụ ụgwọ ọrụ gị